Igbo dị Samu unasadelachi Gerano na akwụkwọ akụkọ nke tata bụ Thursday Ahịaorie abalị 27 nke ọnwa atọ afọ 2025. Ịba Sole Administrator steeti Rivers akwụsịla ndị niile ji ọkwa gọọmenti ọrụ na steeti ahụ bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post. N'otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụrụ akụkọ sịrị nnukwu ọkaikpe Naijiria bụ Kukerekun akwala arịrị na agwa na-ezighị ezi ọ na-ahụta n'etiti ndị ọkaiwu Naijiria. This one atọla m ọchị. Ama m na-aghọta ebe m na-eje. Otu NATO adọla mba Russia aka na ntị na ọwakpo Poland. NATO ga-agwọ ya ara ahụ na-agba ya ni bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Daily Post na akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị INEC edegarala Natasha nakwa ụlọ nzukọ Senate akwụkwọ na ndị Natasha na-anọchite anya ya chọrọ ịkpọlata ya ụlọ. Yaradua manyere mmiri tuoro Abiola na ntuliaka elu praịmarị SDP ka Atiku kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Vanguard. N'otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụrụ akụkọ sịrị ndị agha anwụchiele ndị gburu onye ụkọchukwu ụka Katọliki na Kaduna. Ndị otu na-eyi ndụ egwu Lakarua egbuole ndị ọrụ kọstọm mmadụ abụọ na Kerbi bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Punch. N'otu akwụkwọ akụkọ Punch ka anyị hụrụ akụkọ sịrị Idelfitri ọchịchị etiti ekwupụtala abalị 31 nke ọnwa Maachị na abalị mbụ nke ọnwa Eprel dịka ụbọchị ezumike. Obi dị m mma na m kusuru nwa Ebonyi ka Obi Ezekwesili kwuru bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ ahụ. Ọ dị mma. Okwu Obi Ezekwesili na nwa Ebonyi ahụ achọghị m itinye ọnụ. Because emotionally I know where Obi Ezekwesili was coming from in the whole brouhaha, in the whole fiasco. Emotionally, I'm a able Abia emotionally. And at times, our emotions may betray us. At times, our emotions may betray us. After all, I am mad. We are not super women and supermen and gods. No, we are human beings. So at times, emotionally can betray us. Ademarika kahana ewu. Otu NATO adọla Russia aka na ntị si na ara ahụ na-agba ya, ara ahụ ọ na-agbaso Ukraine na ha tara ya wakpo Poland. N'ihe eji gba ya nkịtị na nke Ukraine na Ukraine awụghị member of NATO. Ihe eji gba ya nkịtị, Ukraine is not an officially recognized member of NATO. Ọ bụrụ na Ukraine wụ member of NATO, NATO ga-agwọ Russia ebe a, tie ya ịgbakwụ. So Russia na ha plan to invade Poland. And Poland is a member of NATO. So ndị NATO apụtala na gwa ya ha na ọnwa wakpo any country in Europe. Ọkwanara ahụ oche na aya ya, as in Putin, na oche na ọ na-awe ala, na aya awe ya ezigbo ala n'alụ. Amami na-aghọta ebe m na-eje. Ọ dị mma, ọwụkwa tata ka Atiku chọwara iwu president Nigeria, o teela o ji chọwa iwu president Nigeria as far back as 1993. O kwuru ya na ọnya na Abiola zụrụ primary. Yaradua nwụrụ anwụ. The military thing, the kwesịrị nke military ya. Yes, wee sị ya rituore Yaradua. Wee ya rituore Abiola. So Atiku na-ekwu ihe iji gwa unu biko. Ọrụ na unu ga-enyete ya, ọrụgodi ede. Ọ bụgodo otu ụbọchị ka ya chịa as President of the Federal Republic of Nigeria, unu nyete ya. Ọ tagwole n'ahụhụ. Ọ tagwole ahụhụ. Ademba. Eduola onye isi ala mba Niger Republic bụ onye agha n'iyi ọrụ dịka onye isi ala ruo afọ 5 bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'otu akwụkwọ akụkọ Nigerian Tribune ka anyị hụrụ akụkọ sịrị n'afọ 10 na-abịa n'ihu AI ga-anapụ ndị nkụzi ndị dibịa bekee ọrụ ka Bill Gates kwuru. Thank God awụ dibịa bekee ọdụ awụ onye nkụzi, but thank God AI agaghị arụ nwu ka m na-arụ. AI agaghị emenwu activism. AI agaghị emenwu journalism.
AI agaghị ekwu na redio. AI agaghị ekwu ya otu m si ekwu ya n'asụsụ Igbo. AI ị ga-emenwu ya otu a mba nwune ihe kọmputa ka ewu. Ndị dọkịta na ndị nkuzi ibe m ngwanụ osubirile. Otu 91 na-achọ ka INEC nabata ha dịka otu ndọrọndọrọ ọchịchị na Nigeria bụ akụkọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Nigerian Tribune. N'akwụkwọ akụkọ The Nation ka anyị hụrụ akụkọ sịrị ụlọ nzukọ nnọchiteanya na-ama amụma ime iwu ga-eyipụ osote onye isi ala, ndị gọvanọ, ndị osote gọvanọ mkpuchi kpuchiri ha nke na ha mee ihe ha mere mgbe ha nọ n'ọchịchị agaghị akpọpụ ha ụlọ ikpe. Iwu ọhụrụ Nigeria anya ọkụ Yakasai Oshaba ga-ezute ndị omeiwu ụlọ nzukọ etiti bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ The Nation na akwụkwọ akụkọ Desudehe ka anyị hụrụ akụkọ sịrị ndị gọvanọ ajụla iwu ahụ ụlọ nzukọ nnọchiteanya ala anyị na-achọ ime ka eyipụ ha ikikere ha nwere ime ihe ọbụla ha chọrọ ime mgbe ha nọ n'ọchịchị ahapụ ịkpọpụ ha ụlọ ikpe. Trump chọrọ ịkwụsị ego enyemaka mba Amerịka na-enye mba ndị ọzọ enwere n'ụwa maka ọgwụ mgbochi ọrịa bụ akụkọ ọzọ gbara n'akwụkwọ akụkọ Deside. N'akwụkwọ akụkọ Deside ka anyị hụrụ akụkọ sịrị na-agwanụ ndị unu na-achị eziokwu ka Emir nke Ilorin gwara ndị ndọrọndọrọ ọchịchị. Ọ dị mma, ụlọ nzukọ nnọchiteanya ala anyị a very intelligent House of Representative, na ha agbalịla let them strip the vice president, even the president, let them strip all of them of the powers of immunity. Our power of immunity and about some governors Sahara. They will mess up and nobody can challenge them. Nobody can take them to court. They will mess up and they cannot be arrested. So she put here. So when a governor messes up, a police may arrest. Oh yes. Oh yes. That is why they mess up as governors, mess up as deputy governors. Many of them emetele. Many of the governors in this country emetele. That is why from governor they go to Senate. They use government positions but nothing lasts forever. Even you as a governor, even you as a senator, nothing lasts forever. Even you as a president. You got that? So if the House of Rep can do this, fine. But they have issued this thing already. Nah, why would they do that? Why would they do that? Who born them? Who? But let me tell you, as far as they are not stripping the president of his powers, so you can like Reno power. As far as they are not stripping his powers, I can strip governors of their powers. Jagaba. Ade beba ka ira pikọta akpakpa bụ ihe oba anyị na akwụkwọ akụkọ bịara gị na ọ dị mma okay anyị ekwuola okwu AI na ihe ndị ọzọ dị mma Trump ịkwụsịkwana ego enyemaka mba America na-enye mba ọzọ maka ọgwụ mgbochi ọrịa. Trump kwụsịkwana ihe ndị ị na-eme. God blessed America to bless other nations. God blessed America. You are becoming stingy. Trump, you are making America to become stingy. Chineke ga hapụ unu nwa ọkpụrụkpụ ego o nyere unu now. Ọ gaghị eme now. Naira akarazia dollar ike. I'm telling you, Trump, be careful before Chineke eme naira awụrụzia dollar. Nigeria enwereze dollar. Unu ewere naira. Next video is about the NCDC and the civil service commandant in the civil defense. Okay? Yes. That allowed an alleged organ harvester to go. The next video is coming. We are following up that case. Whoever is complicit in that matter will not go unpunished. Kachuko kikemne fegani huko jibola menoko bochita kajibola ani. Siriri werere.